duga anaghị akpọbi ihe ụkwa anyị n'okwute na-enweghị ihe ọjọọ ọbụla na-ahụhụ ihe arụ anaghụhụ ihe mkpagbu ọbụla. Chineke idu anyị n'udo wee mekwa na n'ahụ ụbọchị nketa ụfọdụ labara yesterday ha eteta. Ọ bụghị na anyị ka ha mma, ọ bụghị na anyị mara mma, ọ bụghị na anyị dị ike, ọ bụghị na anyị bụ ego, ọ bụghị na anyị bụ aba, ọ bụghị na anyị bụ ụba, ma Chineke mere ka anyị wee dị ndụ n'ala nke ndị dị ndụ taa. Iwe kpọta echi ọbụbọ wee kpọta anyị n'otu n'otu ma ụmụnne m ndị ọzọkwa ndị na-apụtaba ebe achị Jehova ihe ọbụla wụ ihe ji ha na bedị kpọta ha niile ha hụ ochi ha pụtachịa nga anyị na-aha ezukọkwa ka anyị zukọ maka ezukọ nga a na-aha eri anụ udele a na-atọ ha ngenge. Chineke anyị kelee gị n'ụbọchị taa weke ukwu eke ikenga eke obute ọ dịka ọ gaghị agba agba ọgwụkwa na dịka ọ gaghị ebute ọzọ mana ya ebupụtachi m ya ntị gacha na ọchị gawo ihe anyị na-eji ekwu so ya woto ochiriri ka ọ bụla ruru onye n'aka ha ya were ihe onye chikwurenu ya ezere adịkwana onye na-eri against us ya. anyị si arụchukwu arụchi nta ndị si ebe ọbụla ha sha na-ekele ekwe nnu n'udo mbieri na na-ekele ekwe n'oge nnukwu nnobute obute nne ọzọ nnobute gidigidi ụba gidigidi si ya bụ elu ụmụ gị ahụ. anyị wụkwana ụmụaka ga na-agbapụta isi na ịma ụmụ anyị ya mana anyị ya na-ebubahụ nri n'ochi obubahụkwana onye na ma obubahụkwana onye n'imegide nwanne ni anyị sọ ga-adịrị naanị mma. Nne ọkwanụ gị bi na na-ebe bughachikwa ene gị si gị n'ụbọchị taa mepee ene n'ụzọ eketa ga-eketere na ego ketere na ụba ketere na akụ ketere na mbuli elu from this position to another position another better great position. Chineke otu anyị kwughị otu a ka ọ ga-adị. Ụmụnne ndị ọzọ kwanụ ndị ihe anyị na-eme na-adị mma anyị si gị Jehova kpaala ha ụzọ ebe ụzọ na-adịghị mee ha ka onye ọbụla chọpụta ebe o si dị ebube maka na e nwere ebe onye si dị ebube onye tọpụtakwa n'ụzọ o si ya ụwa ya ehiri ụzọ nwata si yọkwa n'ụwa ya ehiri. anyị si ndụ mmiri ndụ azụ ya dịrị onye ukwu mma dịrị onye nta mma ụmụnne ndị n'ụzọ ije ndị nụkwa n'ụzọ uyo anyị si ya dịrị na nnọ mma onye kpọtarakwa na akụ ya yoro ụlọ ya ụmụnne ya n'ụkọ ya si ya rịị na ha mma maka na onye pụrụ ụzọ ije laa ya ote ọ ihe ebube Chukwu ọla ebube Chineke lụọ ya biko sọrọ ihe izi maka na anya dị izi ya were ihe ụmụaka anyị ji ekwuge ọbụladị ma wesị nwanne m wesị foundation nwanne m Jehova kusunu na nke ndị agha ebe ọbụla da my brother ti n'aka ya ya dịbe ọnya m ọsọ mbọda anyị na-enwe n'obodo anyị nwee mmadụ ole ka ya abụọ ma atọ n'obodo riwe ihe anyị chọga onye pụtara na ya ihe ọbụla echepụta n'obe gị kọsa na nwanne gị ya emeene gị gbonwe onye gị mkpa ya bụ ihe kwukwuge chi wesị nwanne foundation ya dịbe ọna gị mma ebe isi wetakwanụ ka ị na-esi enye ụmụnne gị chi ihe ị ga-eri agakwa n'akọ gị ya dịbe ọna gị mma. a na onwe nikwanụ ndị abịa gị na ndụ Chineke kusunu nke ndị agha ga-echikwanụ n'aka gị bulie n'olu n'otu ebe ị chọ ma anyị ga-achọta ọbụladị onye ya eyọkwara mgbe ọbụla ị ga-ala ha ọgwụ a ga-akpọ gị isi a ga-akpọ gị nwanne ukwu nwanne nta a ga-emegide gị mmegide ọbụla ka ị ga-esi n'ugwu ka ị ga-esi na ndịda ọ gaghị ahụ ụzọ ahụ goo. anyị si onye si gị na isi gị ria mma iji wa aja ya bụ ejikwe ka ya chụọ wesị nwanne foundation ọ ga-adịrị na gị mma nna m ukwu ịwụsi nye ọbụrọda ọ gakwa na adịrị na gị mma. mgbe itogekwe arụ onye nọchi n'anya ya mere ntị itokwenụ nwoke ọbụla nwaanyị ọbụla ga-anọchi gị anya ihi gị ga-eri onye ntị aja ala ji wuru agụta ntị ka problem onye ọhụ ga-enwe gị ji awa agụta Chineke gosibo na gị dawisi nwanne m Chineke deboro gị ndụ esapụ nne m kwanụ mbịakwanụ n'obi ewite ndị atụ ụwa na ụwa ahụ Chineke deboro mmanụ m ndụ mepekwa onye nna ụzọ n'elu ụzọ ọbụlara ụmụaka na ụba na cherish nne na mọmị ha Zuma Chineke debe menụ ndụ nwaanyị staịpụ kwanụ Jehova ebe ọbụla ọ nọ Chineke kusonu na nke ndị ihe ewu mkpa ya ị ga-eme n'ihe ị ga-emezu n'ihe ewu mkpa ya rịkwanụ ka ụmụ nwaanyị ibie maka na adịghị ka ibe na-aga akwa ji Jehova ihe ewu mkpa na-abọda nwa na di ya uwe staịpụ nne m Jehova nye ha mkpụrụ ka afọ mepee na ụzọ ka ụzọ chaa tụ anyị maka na Chineke ọ bụrụ na eme ya anyị ga-eji nke karịrị nke bụ ekele gị anyị ga-ebuli aha so gelu n'ihi na ịdị egwu nara ekele onye ime eluigwe maka na ịza onye na-ekpere nụ mgbe ụtụ taa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ nwoke omeni ọha anyị ewe omenala Igbo n'otu o sitere and anyị ga na-emekwe n'ihe na-eje ihe ejike unu mmiri maka na nwanne ya dị n'ụzọ ga-eji ụkpa gbawa mgbo ya emeghe otu uhu ga-amara chọwoo ya nna ahụ ihe ewe ọjị ndị iche ndị nze ndị ọzọ taa ụbọchị eke ikenga anyị ketere na ego ketere na amamihe ketere na mbuli elu ketere na ọṅụ ketere na ụba ketere na akụnụba
n'ịhụnanya n'ebe okwu nọ n'ebe ibe nọ nwaanyị ga-ahụ nị n'anya nye n'ego nwoke ga-ahụ nị n'anya nye n'ego anyị na anyị ga-anata n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ ise ndị ise na